Akwa Onye Ogwu. No be lie. Also Akwa bụ celebrity native doctor. Ọga ndị ọgwụ PPP worldwide. Ọtago celebrity native doctor home and abroad. Ada bụ ama aka. Enwe ọga ndị ọgwụ, enwere ndị na-agwọ ọgwụ, n'eluzi ọga ndị ọgwụ. Akwa bụ ọga ndị ọgwụ. Abamma
I'm Master Pama. Mike Udegbi. In a life, but the mother. Hey, well, I'm as a deep one to make the moon. A.K.A Akwa Tiwara Aki a good in a boot. EDP. Oyo bolo tres boy deep, therefore Balapo, Papa's power. SKD. Senior King of Devil. A good in a boot, you kiss in over. No, that don't all I be all that don't count on a boot. Gablo go Mazi. Ego will wait. What I got no Bukalo or Balola. Why is Akwa Tiwara Aki? Nana will all go. I walk, we will go. We will all go. I have on the address and there. There were Cocoa. Macan and then women. Where's the Nibo Cali? Eh? Neya Banaka joke when a year. You pateg Abroquan Noyacho, Naya Patego. Mobi Gomoto and Chon Gomoto Tajani go Carfono. Magically, I put where Nika. No, to dig an attack, Magamu, Jima, or the same boy up. It's boy up. It's not why I is no very fan, man. Magaji Nabansi, on a bake, Ike wire. You want a wire, why a neguri. Where's the lawyer doing in a ma? I bought the lebu, Naya, Mamma, Cabra, Jimmy, or my goose, or not the Gopanaka. Amalo. Here there are lots of courts, all and I'm on any short chase with ye. Where's this boy over? They are educated. Here I'm Mambegi, as in here, make here again, Noya who Brunelli. Macano email and Mado. Edicamo give me a good boy email or yes. I won't run and Google. And if we are going to match when they wait, eh? Oh, brave no, we are an intimate. Mapon me as over. Getting the jello, but then I'm not by why not daddy can more not while Lodi can have one. But you are like an open, not a low board. If I walk, what's in a change? Hebuelio, not the bomb. The second one, a palo, a bobani. Macalile, we were my god, boya in a no one, a poor padicat in a no bonum, a papa, more weekend. Manaculi, who had not you please, says boy about to learn. Now I can't know them. No, I do no number. Because you're my melon, one them. Oh, Yati Ibalummanwu. Yati Ibo Bakaria. Mbano getting gamble. All I hamble. Olukala Chawala Casnaja walk more. Why are you not walk one? Malang will tell you. Oh boy, okay. All I Palala. And I good daily, I go in half a gun on it. I will buy a Golomaya or you only of go obey. So, video. Yes, I can't go take one a video before God said, yeah, will be here. One in and then on your chick who can number Jimata. Number Jawatam 070 CCs 93 4768. Okay. Or I number official price in Jehu. Nana Bacanese. 500,000. Yagi Jegumba Bakawalo. And yeah, Governor Nabioba. And I'm a bill about 26. I've been working to Siogo. Why I will Akwa I have that 26. Akwa or my bill about 26. Nagawakan is so. Why I will Akwa. Oh, yeah. Okay. Kaida Basalio. Answered. Akwa Tiwara Aki. And I'm Malaka. And if you're not allowed to go away, of course, and there's a quago in a boot. And there were the Canama. Oh, Onye Ogwu moto tata. Go boss, and all that. Then what till the cheese of one wife lady. I will say, okay, okay.
emara mụ na ndị egwu adọka na mma so anyị sị ka anyị mechala vidio ama m na ọrụ ụdụ na ndị na-agba egwu nna ịbọkwa onye na-agụ egwu ego ịbụ onye na-agba agba maka na ọrụ ụdụ n'ime inwekwu ọcha ịbụ onye na-ekpokọ ekpokọ onye na-ekpokọ ego maka na onye na-ekpokọ ego nọ n'ọrụ na mụ gbachara obere wee fụ na ọ dịrị izi maka na ị ga-agbagide egwu afọ agwụ ọ ya adọrọ ụnụ mma all my fans ndị niile na-ebe nwa ọfọ na-aga ọrụ ụnụ bụ na onye nwe lọ onye ọ na-agala ọrụ ọfụma ọ ya ebido gabara ụnụ ọfụma na onye ma akwa ma mmadụ onye nwa iyi na sinsi o ji mara akwa na onwe bụ ife dị iche ọfụ na ndụ ya onye afọ ya nwụkwọ ma ọ bụ ikwu oge ekwunadugolu m na mma asị mma akwa bọọyị ịma mmadụ onye ọbụla ma ya adreesị ndị ọba ife ọma mere ike nne ya mee nji wee tụọ ya maka biri onye nwanne ya obere chukwu igbo niile ịmara ịma mmadụ mmadụ ya ka ọ baalụ ọga ndị ọgwụ ife imere igbo onwe ebe ị chọrọ ịgwaba ife imere igbo erigo nne ọtabili onye nwanne ya ọba akpọrọ SKD Emeka nye ụnụ ego fuel na ebe nchi igwe ategwa n'aka anọ na-alụ n'elu ebụrụ obere mmadụ Mike dịka m nwee ji ego na nke ikpeazụ ego ị na-awọjikọ m ahụ mba chukwu egbekwe na onye na-eme ịma ha ihe na-eme ịma ha ọ na-ede alụ n'elu gwagwara egwu emegoro iwu ya eme oti egwu ọwa mee ka ụnụ fụ ụzọ ugo jeje kpụta ofu ebunu ka mgbe ya iweta ji na abụ ka nna ya ụbọchị mmejere bịa bịa owe ife ya akpụ mgbe ehi mana eziokwu nke a bụ ihe ọma obere chukwu a na-atala mmadụ ata ụwa ọnwa bụ ebe ife niile dị n'ụwa bụ ka n'ụwa ka obi mma mmadụ mere n'ụwa ka ọ dị ka ọ dịkwa n'enye a na-ata mmadụ ata I believe in all juju enwere m aka ọrụ ọgwụ ka m na-agwọ ha na-eri n'ọnụ azụ ma n'ụgwọ bịa nweta ndị nọ n'ilo kafa bịa fụ ndị nchọ kafa akwa na anwa the pay gate. What's up, man?
Bro. The one now. Fashion, caution. Ndị ụlọ m na-achị na ụmụ onye si mụ Michael Sego ime ọmụmụ dị aka mba nọ na n'ụlọ igwe aga amụbụ na-agba ime bụ n'ọkụ na-asa ọmụmụ na-ahụ na-abụ ka mbụ Amsaka, iba nga bugulude. Next one now. Ayo kemaru video. Imano ngara ya gelumba. Anju aka kumondo nele. Anesu. Ya biluo. Kokofa. Mwenye wego mwenye sema na apa. Riga. Sikono lelefe. So. Na niwe ya wataji inalo wataji kita okay Wabonya lalo ya lari anenu wabara ya la. Ya la taka sana, au mara la tao. Opera. Ya la kita nena ka. Sije ma bulum baji. Kola ne wa talo mwe ewa na kwa no de beji. No je ko so je. Ya wa ne o mo ni mo ni wo. Ya ma yo ma le ko na. Ya la ya mo ile ko si de mo na ko. One more for a man for an apple. I'm not your boy. Depend upon a way to open. Uma video mo. Você olha aí colomba já camelo fica. A mulher de vez em quando, olha que para que para que você vai malhar. Olha isso. Mas é zero.